viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Omo Eze-Ana, Ugochi to Bedorifte, Mami Kwama Kaju, Abumoni Sintuaja, Ugochi to Bedorifte Temple, Aina Bafa family, because all of more teaching. Abukas Moni Sintuaja, Ordinana, Restoration Evangelical Mission, Brilliant Basus Ordinary. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No, but you don't go one case. We show why you have here. Oh, Aja. Like, meaning of Salaka. Aja. Meaning of Salaka. No, we show why you. Get a guy in the Kokunia. I ain't a choke. I call Wallage. The Salaka, the rail. And Aja. They would you care. When I joke, the one under the influence of my voice, in a chukwaja. Ka in a way, and then I chuaja bunda marry here. Macon wouldn't dinner window. The back no hammer, mommy here get you echo. If we are seeing a chuaja, or chena chuaja won't call you a fuego. But no more give us never lack. Yes. Now, one of Rubio on an chuaja, he never. You want to work there the Bahoni one mammy here. He refused your charge. A mother no on your 2 for tota. Now, I won't refuse your charge and not to since young was a name I try the Bahoni one mammy here. You will let go well duplex. Yes. He can never cheat nature because nothing is totally free in creation. I want to say name I charge. One mortgage jack how by you overdose. I want to hammer the high a created one problem. I bought you care. I bought you Hendaba. You were the guy was here you were the chuaja. What just solve one problem created. Each other. Almost what they can say that car maintenance. More than a move on Aga. Of what I'm the service motor can be believed. But I'm not saying no two was. That motor may be. Or elbow chin awful. To accommodate to it. Before I go on the rechefuna, I am out of them. I am a month of July. Our group ritual for the month is still ongoing. Rechefuna and I be the ritual here carry go 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media more than TV, Macanodrum, or Rehag Macabia. Man, I can tell you that you know where I have. Listen to go in my temple, Chuaja, go for Kubi Okunis, the all over the world. The friends of the temple, the children of the temple, the members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. It was I gave the last day of the month. I gave them a military pay Loman and Milibogo and temple, Chuaja to entities of powers. Eventually, a web, Salaka, one that you are Macanaja Calero. Yes. Yenda we have was a rema, so what they told you. Na aja na atụ nwa ọbụla anyị ebidogoro nke ọnwa ihe ị ga-eme ịchacham na WhatsApp forward or 3 prayer requests ka a ga-edebe na altar na-atụ aja na-agọfụ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ then make token donation to the account number ịchati them na WhatsApp agwa gị other details we need for you in order to book you ọ bụrụ na nwere ajụjụ nwere ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri emi chat m na WhatsApp 0805 7837672. I repeat, 0805-783-7672, 0813-8243-871. 9 on screen, gig of numbers in that one. Now, let's dive into today's lesson proper. Get a it's your quiet, the meaning of Salaka, Yabaja. When I say, I was going to get in creation, where was it? Now, probably on an actual, and he had a different idea. What are they this now? Give us never lack. What are they just see no you 2 for total? What are they just see no you? Yes, you must give before you receive. I want to get people that you must give before you receive. I want to mono. Nature got the name and more. We don't go now. Is here in the world of gross material. You cannot be continually receiving in creation if you don't give. We're married at 30 Nokita. The love of creation, the love of God, the love of the universe. No, you're a live. I am not a live, therefore I am a live.
What is the love of God to humanity? Gift of life. I want to say that breathe in, you breathe the love of nature, which is oxygen. Then, if you breathe oxygen, for you to continually receiving oxygen, you must give out carbon dioxide. Then it will go, the trees around will take that carbon dioxide, give you oxygen. You can see now, pursue, I can't you must understand the one natural law in creation. Laws of retributive justice. Whatever you saw in creation is what so shall you reap. No two ways about it. On your Galatians 6 verse 7 is where God can never be mocked. Whatever you sow, so shall you reap. So overall nature goodies, ordinary, keep sowing goodies. And that goodies in you sow is love. Because without love, you cannot give. Without love, you cannot do Salaka. But I can tell you, now the greatest thing to go get at why I can love. And without love, you can't give. And based on my research, every world religion all over, based on Salaka, giving. Even the Bible, Magandega is only in God in our console. One time, working policy. No, come, mamma, you carry another. You're not emphasizable. No, you very important. On your Salaka. Salaka is when you deprive yourself from certain privileges. Deprive yourself what is yours. Give it for the benefit of others. Out of genuine love. That is Salaka. Salaka broke one way. Of where you work in. Remember. Your talent. Then, no. If and then you return. Whenever you are doing your own, I'll get return. What do you give? I broke on your Salaka. Yeah, oh, paddy no paddy, email. Salaka is when you give out in love without even expecting a response or return for the fact that you have given. No. Salaka is when you come without even expecting much in return. However, the person Madusie the uru ọbala bụ return ọ mara na ka ọ ghara ịba n'ụgwọ na ọ ga-return kwa to balance anything in creation. In creation, always strive for a balance. Ọ bụrụ na mmadụ nye gị ihe ka wa gwa arụ ka ịfụkwa na one way or the other n'ijekwara mere onye ahụ ihe o nwere ike mmadụ enye gị catch but you cannot matching with catch also. Then you can give by kind. Whatever you understand by it is striking a balance. So what I'm saying is that Salaka is when you give out to someone you are better off. And once you do, believe in me, the laws of nature will pay you back because the law of nature is there to balance. The law of sowing and reaping. Laws in charge of retributive justice. Yes. Laws of sowing and reaping. Whatever you sow, you give out, you receive. Chukwu can never be indebted to you. So whenever you do good, believe in me, you will be rewarded. Directly or indirectly. Enwere ike imere mmadụ ihe ọma. Enwere ike nene anya fụ na ihe ọma nke ụka ga-abịa. Mana ị nwere short life. Ụmụ mmụọ asị mba na nwere uru ugomanya bara onye isi. Ha ga-asị oke mba instead of inye ihe a ka enye ogologo ndụ maka na ihe dị ndụ edukwute ife ọma. Salaka is in every religion based on my own research. Every religion based in aja. Ntị based on aja. Abụrụ ndị ụka Rom ha kwenyere na-echu aja. Na-echu aja hapụrụ ibu na ya bụ ha kpọọ ya aja mass. In aja mass, they normally show love by sharing the Holy Communion to the faithfuls, right? Jacob. Because even the priest brought those Holy Communion to share with the faithfuls. Is it not Aja? Yes, he brought those
Holy Communions with money. Add. Then in return, no Gamadogo na ga-enyezi onyinye to show appreciation. It's normal. Etu akwadokwa na obere dị iche iche. O nwere obere dị iche nwere afọ a na-akpọ nkefa. Example, ụmụnne anyị ndị na-akpụ isi n'ala. Ha nwere is mandatory. Na ezigbo onye ọbụla na-akpụ isi n'ala. No the mandatory na everyday ọbụla na ọ ga-perform act of love known and called Salaka. Onye ka anyị na-akpọ otherwise known as Salaka. You must show onye ka mma love. You must show onye ka mma mercy. You must show onye ka mma your care. When you perform those things, it becomes Salaka. Because Salaka is a selfless service. Salaka is when Salaka is not mgbe aga ọdịna be gị ị nwere ego ị ga-ejiri nri. No. Salaka is when you have maybe whatever you have. You decided to share it with somebody. Ọ bụrụ na onye a na-eji ụgwọ, ọ bụkwa mgbe ị kwụrụ mmadụ ụgwọ ma ọ salary, ọ bụrụ na ị nwere Salaka. No. Salaka is when you from your own, is your own. You decided to share it with someone you are better off, or it becomes Salaka. Because you deprive yourself something that belongs to you. It's a selfless service. It's an act of love. If you don't love somebody, believe in me, you will not be able to do Salaka with the person. And Chukwu is love. So if you that have love undertone, then Chukwu will be angry. So learn how to emulate God. That is the language of God is love. Maka ihe niile dị n'ụwa okere ihe niile act of love. If n'anya ka o ji si ihe, let there be light, and there was light. So Chukwu Okike, if you want to resemble God, if you want to emulate God, learn how to love genuinely. Some people will like to love those people that love them. That one is normal sharing of give me, I give me, do me, I do you. But love is beyond that. And without loving somebody, you cannot do Salaka. You cannot do Aja. In Igbo spirituality is based on ritual. All the services we are doing, even when we feed our chi, when we feed in the chair, we kill those animals. We use it for the benefit of the betterment of the Ndedende. Alright. And when I want to name so many forms of ritual. Sometimes I need and military honey, all the eatable things, all the sweet bananas of this world and the rest of them. Ghana and to all those living creatures. Don't forget that Chukwu created them in His infinite mercy. Then, when we remember them, we spend our own money, get those things, and go to the riverside, and knowing fully well that Arabaka have what is on. But whenever you are the present proximity of God, you're supposed to have come with something. So that night you will be with able things. In otherwise, more when you present those things to Chukwu Primi and no more. Then you just hear you hear. Come on, I'm only the High Chief at Eze-Ana for gratitude of your mail again. Come on, cause. You will get your got again. More got Gino Cocoge, as case may be to a Karugi. See a High Chief, or Zibundo. Lead you quite headed to our back in air. Definitely, I am very happy. I am amazed that now you the Taria. Abro, I can even give you more than that need you again. My own Lotaka, because you know you your cha. You may appreciate Nanke, Macano, onye Kenen and Care, Omelia, a man will be your cha. All you can do but they made them. When a Kene is beyond the Kene, the greater than a Kene, or will them. So get a Kane Kumake. Now, no way got very excited. Nilo Talo, Kenen and Kimen. So, a Kene is very important. I very important. I can have because of that. Nilo Talo no one only Karo one who wadum. That preaches love. So, in the idea that Hachu. However, near your Ketchuka today, and I'm one that I've been at temple, what are more expensive wines, what are more so many things. Some of those things had what are most times somebody had lady. Because if I must drink wine, a man of pure wine, no one not this mixed with alcohol, I'm not interested.
However, ha na-eweta ya ewetakwa ya, I'm very grateful kene Chukwu oge at least na onye a lụta. However, m ejikwa ya mere ndị mmadụ, but I'm happy because n'ọrụ gosigoro ncheta. Gịnị ka m na-ekwu maka ya? Etu a ka ọ dị mgbe ị were ụmụ ihe niile ahụ, isi be it animal, be it eatable thing, chee ụmụ mmụọ n'iru, gwa ha na iwetara ihe etu a ka ị bịa kelee ha. Definitely ha ma erie, mana other creatures nwere ọnụ ga-erie n'afafa ntị ọ dị. So ọ ka ịghọta ya na-ekwe ụmụ mmụọ enwere ọnụ, they don't eat because they are not humans. Spirit enwere flesh, ọnwụ mmụọ ka ọ bụ. So therefore, ihe anyị nwa wụde ndụ ji eri ihe bụ ka anyị wee nọ n'ishe this earthly clock, earthly flesh. So mgbe ọbụla iwetara ha present ha, ichego ha n'ihu, ha adịgo happy maka na ọ ncheta aka. However, ndị dị ndụ erizie ihe. So mgbe anyị jere na mmiri je chụọ aja, ọ Salaka ka anyị mere. Maka na ụmụ ọkụkọ anwa, ụmụ whatever that living in under the water, ha arụla ọrụ anyị ubi, ha arụla ọrụ anyị ọba. O nwere ife ha mere. But for the fact of the love we have for them, being ihe Chukwu kere, ka anyị ga-elota. Igbo spirituality is based on ịchụ aja na Salaka. Ọ ya bata n'ime ọnwụ na a na-eme ihe ọdịnala. At the end of the day, ife na Salaka ga-abịa, ihe a ga-enwere ihe a ga-emetụ n'ọnụ. Ihe ụmụ mmụọ ketara with that presentation, i present ya that ihe a nwere ndụ. Mana abazie n'ihe ndị ka anyị erizi eri is meant for human. So gịnị ka m na-ekwu maka ya? Learn important of ịchụ aja. Na-eme Salaka. Salaka dị n'ụzọ dị iche iche. Enwere Salaka ihe ọnụ na-eri. Enwere ike ije anya na-agbaghachi ihe mme. Enwere Salaka ihe ọnụ na-eri. Enwere ụdị Salaka dị iche iche, whatever ọ bụla isi n'aka gụpụta wee nye mmadụ, ka mmadụ wee nwe aṅụrị, ka i wee bụrụ cause of joy to another person is joy, is Salaka. So enwere Salaka dị iche iche. So ihe na-achịkwa gbaa mbọ fụrụ ya na-achụ aja, maka na nwere aja ọbụla ị chụrụ ga-efunarị gị ihe, and nwere aja ọbụla ị fụrụ ga-eme ka ụmụ mmụọ nọrọ n'ụgwọ. Ihe ọbụla ime, ha ga-find a way out. Gbara ihe ịlakịrị, even without you asking for it. Esi na data ihe ahụ ịlakịrị wee kwụọ ụgwọ. O nwere ike ọ bụrụ na iwe onye ya nwa echi ma nwanne echi, enyekwa ogologo ndụ. O nwere ike aja ya chụrụ abụrụ ihe ga-add extra 10-20 years to your life. Mana ị marọ, mana ha wee nego anya wee fụ na ị nwere short life, ebugwapụ short life a in reparation ma ọ bụ ịkwụ ụgwọ gbasara ihe aja ịchụ. So nwanne chụwakwa aja, maka na aja karịrị ọgwụ. Maka na aja bụ mgbe ị na-etinye ị na-enye out of love. Ka m kwụsị ebe ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi ma ọ bụrụ na ịchọ ka agbara gị afa mmiri, chat me on WhatsApp 0805-78-37672 ma ọ bụ 08138243871. Na ya na screen gị ga-afụ nọmbas ndị a ka ị na-anụ olu m akpọchi n'obi gị. Share it. I know some of those who don't normally like to share high moral value teaching, but they like to share lewd and irrelevant things that isn't even add up anything. So however, ka ha rawa ma ndị enwere ndị ozi aji maka ha weda, ka ha raba ụnụ ndị ozi aji maka ha weda n'ike Chukwu. Asị m ka ụnụ na-anụ olu a, ka ihe ọma dị iche bido mere na ndụ. Let this message be a message of liberation. Let there be success and open doors. This will be needed. As I make this declaration socially, ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu, ọ bụrụ na ọnwa egburu oji eji metụ aja, emesịa na ọ ya ekwu ome. May the blessings of Chukwu be with you all. Emesịa.